ọzọ gbasasịrị anya bụ na o nwere one day fa na-abụ na anya onyinyo ọ sị na ya nọbalị ya maka ego biko nụ ka eke asị wee n'obi ya maka ego mmadụ ka ịtụbala imeju na ịma nne ya for gịnị for 10 years i wee mesịa wee chigheta azụ wee bịa wee mee gị wee sị na ọ nọba gị maka ego na nke gbasasịrị anya na o kwere nghọta ọkwa ịghọtago ọ sị m na ike kwụọla ọtọ gwa ya gwa nwanne onye ike ya ewerite ọnụ so osete ụra gaba ọnụ na ọ da achọdo ife ya anya abụ na ọ da akalịsị ụka oge ọbụla ya lutelie nso na ike nọlụ na palọ kịta na-akarị ụka ma ya na ndị frens ama ọsọsị anya wee bịa ka ya nọ ili anụ shakọkọkọ onye si ebe a pụọ ịsọ get inside si m na ọ na-asụ ya asọ ịmara eleshi asọ onye bụ nsị na-etu o si asụ ya amụrụ m ka ife nke edumo bikos na ọ bụrụgodo na nwoke achọrọ imetụ gị aka at least bọsa afọ o mesịrị ego gị ọ bụgodo na ị na-adụ deti ma na ị na-esi isi whatever ọ ka amara that time at least ọ ga-esulu n'ofu nsulu ma ogbolo na-abụ wee fụ n'ọlụ ịgbanụ nwoke ọsị enwere ike ịhapụ ya mgbe fa na-abụ na-akwụ ịmagolu anyị na-atụkọ isi na-eche ife a na-eche ife a ịma na o nwere ike wichi ihe m wacha ọ bụrụ na this guy bụ obiri na-aja ọcha actually na o nwelu HIV na ọ chọrọ ibunye nye mana ịpụtazi kwuo na nnekwenu ka o si dọlụ m nwanne m ka imelụ m ebele ọ chọrọ he still want to be a man because na ma mụrụ ife ga-anabụ nwoke na imele ego nwanyị this is almost 8 months na imetoniri ya kalụ tata ịkọlụ gbogo ịkọlụ gbede and a na-afụkwa okpu nnaba enyi na akpago maka ọ bụrụ na afụrụ okpu nnaba enyi si mebi na ife o ji bụrụ nwoke ada akwụ ọtọ mana ọ sị na ọ fọrọ anya ka o jiri akwụ ọtọ kwa ịghọtago maka na ịbịa nyobie wechimisi na o nwere ife dị na nwakpa eke bụrụ ọnụ ịghọtago mgbe nna si those girl na nwekwara ike ọ bụrụ na onwe ka o si wee do ọ sị bụ na ife ya na suspect kwutu biko si na o kwere nghọta ọ bụrụ na isu olu na ya chenjila echenji ma na ya na-esi isi ma ọ na o nwere ife menụ na osu chacha chọkwa isu maka na ọ bụ mụlobie nsi mebi na this guy magharịgidere wee magharịta obili na aja ọcha ana m eche asịrọ m wee sị ka ya jee mee ego nwaanyị a ka ya jide ofu nwa anụ nwa ọ mụrụ aka kwa ịghọtago maka na ịgbalụ ihe dị n'ọya obili na ka a ghara iluzu the two sides mana ka m gwakwago ụmụ nwaanyị na-atrai kwa maka na ọ bụrụ m ka ịtụbala ime wee hapụ m for 10 years wechigheta azụ sị na ị ga-anụ m na-akwa anụ gị I will first of all think about it yes because na ihe anụnwa bụ ihe nne ya na ụmụnne ya chere wee jụ ya wee yọba ha unu amagonu na nwaanyị a firile like na ọ chọghị ịnụ di na ndị otu ya anụsigo di mgbe ụfọdụ ọ na-adụba ha ọsịsọ i wee magolu nwoke hapụrụ gị for 10 years ị na-azụ nwa asọsọ gị without giving you anything shishitala afọ ihe a niile nna akọ bụ just na nna eche I'm just chela yes ngiri Igbo yes I'm just chela because na I don't understand nwere ife ọzọ m ga-ama ga-abụ the reason at least na onye si na ife na-atọ ụtọ kwuonu ka o si atọnụ banye ili n'elu wee kwuo na ọ na-atọ ụtọ ife irile eke ka ị ga-esi ma ọ na-atọ ụtọ ma ọ nara atọ ụtọ biko ụmụ nwoke kedu ife ga-eme gị imesi ego nwaanyị ma ga-emetụnye aka ụmụ nwoke ka na-ajụ nke like onwere ife ọzọ unu nwere ike ịgwa m unu na-elo nwere ike ime nwoke ịkpa ụdị agwa na-abụghị ịsaida na obu ọya ọ chọrọ ibunye dị lady ọ na o nwere ife ọ chọrọ iti ichie or I don't really know I don't like nke a gwụ m ike nke a gbasasịrị m anya mana dịka na onwe mgbe m na-ajụ ya na-asị ya na ndekwa ife na-elo na o nwere ike ọ bụrụ na o si etu ọ sị m na ife ya nwa na-elo kutu ịghọtago maka na ọ bụkwalụ m after 8 months ichighetekwa azụ m after 10 months mma akwa ekwe ka imetụ m aka ntịla anya eje ụlọ ọgwụ jene n'onwe anyị ọgwụ ekwe ka imetụ m aka agbarakwa m for about any other person but me ọ bụrụ na ọmụnwa yes ịnụsịa m imetụrụ m aka yes
8 months maybe Christmas kịta ịbata ịchọ ka m mepelu gị ụkwụ m ga-asịkwa gị mba o anyị ga-eje ụlọ ọgwụ jee nene anyị nenesi ọ bụ na idoke ndoke then I can consider you mana ọkwa ma nke na ibulu the thing mma nkwụ gị a wee bịakwute m nso m ga na-agbakwa ka okwu m ahụ so that is what I will do ma ọ bụrụ na ọmụnwa mana anyị mago na bụrụ m mmadụ niile ihe bụ ihe mụnwa na-eche so ọ sị m na ife a chọrọ ịma bụ nọmba 1 ọdụnụ ka o nwere ife a mere this guy o chighetela azụ ịbọ ya bikosi na o nwere ife nya gbanya melie ndị na-anụbara ya maka ego kedu ego nwa o nwere ebe ọ na-enye 5k a week with ofu nwa ịghọtago n'anya ka a ji wesị ka a mara ife ndị mmadụ so nwanne m kedu filo kedu ife ọdụgo ka ọnya bụ nsogbu this guy ọdụnụ ka ọ nọfụrụ this guy n'anya ka o nwere ihe ọ chọrọ ịbọrọ ka ọ bụ ọya obili na-aja ọcha ma ọ bụ ọya ọzọ chọrọ ibunye hey ike gwụkwala this girl na-ebesi m ya mara ife a ga-eme ma onye hapụ this marriage after 10 years ọdọkwanụ n'izi ka onye nọzalụ n'otu n'ụwa nobody ndị afụgo that na this guy emego ego so no onugo that child na aghọtara ebe m na-eje onye aghọgbulu ka agbara ụmụnne m onye aghọgbulu ka agbara ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ this girl aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka dị n'ụbọchị ọzọ